Eziokwu Igbo dị ụtọ nke ukwuu, ya mere anyị na-eji anọ ebe a wee na-akwalite n'ụzọ pụrụ iche. Kelela m onye ukwu kelee ntị, ana m asị nke echi ya zelu ebe ọ bụla ị nọ wee na-ege anyị ma na-ekiri anyị, ana m asị ọ ga-adịrịrị gị na mma. Anyị awụchiele kpọmkwem n'oge nzukọ n'ụlọ ọrụ kara aka, ya bụ n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka Solid FM. Anyị nọ ebe a wee na-eti eti ozugbo ka anyị gbapịa ọsọ icheta na ka o si adị ugbu a na obodo anyị na Naịjirịa, ọkachasị aka na Imo, na nchekwa bụ nke na-awa ndị niile nọ ebe ahụ isi. Ọ bụkwa nke na-eme na ọchị obodo Imo na-agbachi mbọ ike n'ụzọ pụrụ iche iji fụ na nchekwa zuru ezu bụ ihe zutere ma ọ bụ dị n'obodo Imo. Ya mere ụnyaahụ ọchị obodo Imo bụ Hope Uzodimma wee bupute ụgbọala eji akpagharị na nke were ihe ngwaọrụ dị iche iche maka nchekwa obodo. Ọ bụrụ ụgbọala narị a wee bunye ndị nchekwa obodo, ndị ehibere wee baa ha afa dịka ndị nchekwa n'afọ na eyupụtara ma kpochapụ ndị njọ n'obodo Imo. Akpọrọ ha Operation Search and Flush. O biere ha nkwado a ụgbọala na ngwaọrụ atịgasịrị ihe ga na-eme na ayochapụtara ndị alụ, ndị omekome, ndị isi agba okpu. Atịgasịrị ụmụ ihe a na ụgbọala a. Ọchị obodo Imo wee bunye ha ya. Oge ọ na-ebunye ha ngwongwo a eji echekwa obodo, ọ gwara ha wee sio ha gbachie mbọ ike ịfụ na anyị kpochapụrụ ndị niile bụ ndị ọjọọ, ndị alụ na-achụrụ ha ụkwụ elu ala na obodo Imo. Ọ sị ha afọ na ihe a nchekwa na-akpọ afọ na n'obodo Imo na ha mere ka ọ bụrụ nke dị ile, ka nchekwa tọọ atọ, ka onye ọbụla na-akpagharị na-enweghị nsogbu ọbụla. Ọ bụ ihe ọ gwara ha. O wee na-agwa ha sị ha cheta n'ọkwa ihe a bụ ihe a ya mere oge o nyekwara ha nkwado a na ọnwa nke atọ afọ 2020, mana ewe oge o binyekwara ha ihe eji alụ ọrụ na iji mena achụrụ ndị alụ ụkwụ elu ala, na a ga-achụ ụkwụ elu ala chụkwa ma ndị niile na-akwado ndị alụ. Ọ sị ha gbachie mbọ ike chụpụ ha. Mana nke ọzọ o kwuru oge ọ na-agwa ha okwu a bụ na ọ sịrị fao ha lee anya mee nchọpụta jegharịa wee fụ na enweghị ebe a fọrọ ndị alụ a, ọkachasị ndị na-ese afịfịa, awụlụ ike nakwa ọgwụ ike na-achọghị ịfụ ya. Mana ọ dọrọ ndị nwe ụlọ n'Imo aka na ntị, ọ dọkwara ndị eze aka na ntị wee sị ha gbachikwe mbọ ike ịfụ na onye ọbụla bi n'ụlọ ha abụghị onye alụ, ọ bụghị onye omekome. Ha enyekwana ụlọ ha na nyefee ya n'aka, ma ọ bụ ha hapụ ndị
na-eji ụlọ ha na-ese afịfịa, na-ese awụrụ ike, na-ese ọgwụ ike, ha wakwa na awa na onye waa awa emegidere emegide na-echọpụta na onye ndị na-ese awụrụ ji ụlọ ha mere ebe obibi, ndị na-anwa awụrụ ike na-achọpụta na ha ji ụlọ ha mere ebe obibi, na a ga-akpụpụ ha ụlọ ikpe, ikpe were ọnọdụ ejee ụlọ ikpe. Ọzọ dịka ibe ya bụ isi ọdịnala, ndị igwe, ndị eze, ndị na-achị n'obodo dị iche iche, n'obodo ọbụla ndị eze ọdịnala na-achị, na ya achọghị ịfụ ndị alụcha, ndị omekome, ndị ogbu mmadụ, ndị isi abụ okpu, na ya achọghị ịfụ ya cha, na onye ọbụla megidere emegide, ọ bụrụ onye eze, ewefu ụdị ndị dị otu a na ebe ọ na-achị, na a ga-akpọpụkwa onye ahụ n'ụlọ ikpe. Na ihe onye a ga-eme bụ onye fụ njọ ya jee kọsara ndị nchekwa dị n'aka, ya gbaa ama jee kwupụta ya. Mana onye eze ọbụla zochiri ndị omekome, ndị na-ese afịfịa, ndị alụ n'obodo ọ na-achị n'Imo, na iwu obodo nwekwa ike ijide onye ahụ mee ya. Anyị wee na-ajụ, mgba niile ọchị obodo Imo na-agba dịka isi nụ ya ugbu a, iche na ọ ga-amịta mkpụrụ ọma? Mgba niile ọchị obodo Imo, ya bụ Hope Uzodimma na-agba, iche na ọ ga-amịta mkpụrụ ọma? Iche na ihe a ga-akwụsị otu o si soro ụzọ a, na ya ga-ame na ndị omekome na ndị ajọ mmadụ na ndị a na-egbugharị egbe, na-agba egbe n'ụzọ na-ezighị ezi? Iche na otu a Hope si ọchị obodo Imo si eme ya, na ọ bụ ya ga-ebenata ihe a niile? Ọ dị mma. Kedu ihe ị chere na ọ bụ oke na ọlụ ndị ọchịchị ime obodo, ndị nwe ụlọ, ndị ọchịchị ọdịnala, ndị igwe na ndị eze n'ihe gbasara nchekwa obodo? Ekwesịrị ọ bụ nchekwa obodo ọ dị ha n'aka? Ụmụ ajụjụ a niile ka anyị na-ajụ, mana anyị na-ajụ ya ebe ọ bụ na ihe a na-eme, ọ bụrụ ndị nchekwa obodo, ndị ama na hibere dịka ndị nche obodo, ka a zọọrọ ụgbọala, zụọ ụmụ ihe dị iche iche jiri kwado ha, wee sịkwa ha gbachie mbọ ike jee nchọpụta n'obodo dị iche iche, jigharịa, jiri ụgbọala ha binyegasị ya na ngwa ọrụ a ha binyere ha, jee gbachie mbọ ike ịfụ na achụpụrụ ndị alụ, ndị na-eme ndị omekome, ka o mee ka achụpụ ha niile, ọkachasị ndị a na-ese afịfịa na awụrụ ike na ọgwụ ike. Osisi gbaa mbọ na achụpụrụ ha niile n'ala Imo. Abụ m Chizzy Ezichukwu Epueke, bụ onye nta akụkọ na-afụkwa na aka ọkwa ụmụ ihe niile ka o si ada n'ala anyị, na-akụwa ya bụ ọnọgoro ebe a na-ịsa anyị ụmụ ajụjụ a. Cheta na anyị nwere ike ije kiri m na Kpakpando TV na YouTube, maọbụ ịchọba Chizzy anọ m na Facebook. Isonyere m, ị na-eso m, nna gị na-eso ya na-agba, ị na-ezite ozi gị na-agụpụta ya na-akọwara ndị Igbo. Ijikwa na Facebook, Kpakpando TV nọkwa ya, Solid FM na ya, anyị na-aga na-akpakọrịta. Ya bụ, jee na Kpakpando TV ugbu a na YouTube ka ị soro iru ebe anyị subscribe, ka esi eme ya, soro anyị ka ị na-afụ oge niile anyị pụtara, ị na-afụ ka esi eme ya, wee na-atụ ọnụ nke gị. Mana n'oge na-adịghị anya, anyị ga-agbapụ ekwentị ka gị onwe gị wee soro tinye ọnụ n'ihe na-eme, n'ihe a niile anyị na-ekwu. Nchekwa ka o si akpọ afọ n'obodo Imo, na mbọ ọchị obodo Imo bụ Hope Uzodimma na-agba ịfụ na nchekwa zuru oke n'obodo Imo. Ọ bụ ya ka anyị na-ekwu n'ụbọchị nke tata. Ezichukwu Epueke, kene ndị Igbo. Ndị Igbo be anyị, Igbo bụ Igbo, ma ị nọ n'Enugu, ma ị nọ na Anambra, ma ị nọ n'Imo, ma ị nọ n'Ebonyi, ma ọ bụ n'Abịa, Chineke m ntị, ana m ekene gị, ana m asị gị nnọọ
bụrụ oche gị dọkịta anyị nso maka na ihe a ga-akpa mmụọ maka ọdịmma na nchekwa ala Igbo maka na nchekwa atụ obodo nchekwa ya dọrọ n'ọganihu adị adị. Ọ dị ma ka anyị gbapụ ọsọ ozugbo ịfụnanụ ka o si ada n'Imo Izuchukwu. Ajụjụ a m na-ajụkwa bụ dịka ntụziaka ọchụ obodo Imo tụziere ndị nchekwa ka o nyechara ha ngwongwo na ụgbọala ha ga-eji wee na-akpagharị na-achụ ndị omekome na-achụpụ ha n'Imo na ụmụ ihe niile atịgasịrị na ụgbọala nakwa ka o si dọgasịa ndị nwe ụlọ na Imo aka na ntị na ndị eze ọdịnala ha wakwa na ụwa megide chọpụta na ewere ndị omekome bi na be ha maọbụ bi na ụlọ ha. Anyị wee na-ajụ ntọ na ịdọ aka na ntị a na nkwado o nyere ndị nche obodo ọ ga-amịtanwu mkpụrụ ọma? Ọ ga-amịta mkpụrụ ọma nwoke ike ma ya mịtara mkpụrụ ọma enye ụzọ na-abụọ enye ya n'anya nke abụọ. Mana mbụ ekere m aka na-achị Imo steeti bụ Hope Uzodimma maka na kemgbe ọ dị since Easter mgbe a kpachara Easter mgbe a tụrụ abalị ebe ndị uwe ojii na ebe ụlọ mkpọrọ ọ dị nnọọ ka nwa amadi ahụ ọdụ ka ya na ihe na-eme maka na ọ bụghị ihe oge ụfọdụ ọ bụghị onye cheru na ọ ga-afụ na nwechi ọchị ka ọ ga-abụ. So ya nwa wee bụrụ ihe mgbawute wee na-eme ọdịdị nnọọ ka obodo wee nwere ka ọ si eme mana wee ganye ruo mgbe agbakwuru be ya dị na ọmụmụ ọkụ ịhụ na ihe a na-ekwu bụ ihe gbakwutere mana ka atụmatụ wepụtara inye ndị nchekwa ụgbọala. Ị na-ekwu na ihe a ọ na-eme na ọ na-emesizi ike maka na ihe a bịa metụtazi ya nke ekwu mana ndekwa ya anya enwere ụfọdụ ga-asị na ọ na-eme onye na-alụ alụ a na nwere ebe ọ na-alalụ onwe na-alalụ n'elu onye arụ ọbụla si nwere obodo igwe onwere ndị be anyị na obodo adịkolo bụrụ anyụ na Anambra na South Anambra Kensi na onye a na-enwe obodo ewu a na-enwe igwe sọsọ ihe ndị igwe nwụrọ anyị ha na-ati mkpu bụ na kenyefe ife a ga na-arụ n'obodo mana na ka etinye afafa na constitution na akwụkwọ iwu tụnọ nke a na ka iwu mana ndị eze bụ na ha na-agba mbọ fụ na enwere udo na enwe onye omekome maka na ọ ya bụ ife. Eche m na ọ bụ ọdịnala ịfụ na omenala ka ndị Igbo si ebi ndụ bụ ihe dị ha n'aka esi enyekwana ha nchekwa na ịma na onwe na-asị na ka a na-aga ife na-aba onye mma ma na amụrụ naanị o nwere oge bụ ọdịnala ka ha dị mma ichekwa maka na eche m na-ekele ọrụ eke ewere ekele ọrụ eke mana ya afụgo na maka na ihe m ji ekwu ya izu ugbo ọ bụrụ na ndị eze bịa gbatụta ana bibe ndụ dịka ndị gboo si ebi ya ka esi akụziri ụmụaka ka esi agbara alụ ọsọ ka esi edebe nsọ ala ka esi emegasị ịmụ ihe udo adị ọ bụrụ na ihe a ka ha na-enebagasịrị anya na ka esi efe Chukwu ka ndị Igbo si eme ịfụ na eche m na a ga-ewu ụmụaka ga-ewu ike ije pụtasị na obi ịkwafụba ọbara maọbụ izu ori nke mmadụ maọbụ ije n'ime obodo kụzibezi ụmụ ihe eche m na ọ bụ ọdịnala a kwesịrị ịgba ọrụ ha na-abịa hapụzie ha efe maka na eche m na ụfọdụ n'ime ha nwere ọzụzụ n'ihe gbasara nchekwa obodo. Kwuru maka na ihe ịma ndị be anyị o nwere ndị be anyị sị na onye na-amaghị ebe mmiri mbido mawa ya oge ụfọdụ ọ dị amacha ebe ọ nọ wee kọọ ya na-arụ na ka ife zigbe eduzi ajụ gajụ onwe gị bụ ndị eze onye nọ n'obodo maka na mgbe anyị na-ekwu ọbụla onye eze ọbụla na-aga nọ n'obodo mana ọ ga-adị nwute n'onwere obodo bụ na onye eze n'obodo oyibo onye eze nọ Lagos onye eze na Abuja kedu na ka obodo ga-esu ega ihe na-abụ ihe pụtara na ya bụ na ihe gọvanọ na-ekwu bụ na onye eze ọbụla megịnị ihe oyibodo ma ọgụrụ mbụ bụ na ka onye eze ọbụla megịnị nata bịa nọ n'obodo maka na onye eze si na ọ ga-abụ eze nọ na Abuja kedu na ka egochie fụ nchekwa obodo ya mgbe anyị na-ekwu na mgbe ị na-ekwu maka mgbe ahụ eziokwu bụ na ha dị omenala mana ịfụkwa na ha jikwa omenala wee na-afụ n'obodo dị n'udo ha jikwa omenala afụ na omekome adịrọ
ịma onwe na-ekwu onwe obodo ka ya bụ ịga ifu na okwu na okwu onye eze gị na-akana gị ntị nke aka omume na-ekwesịrị maka na ihe nji ekwu na-ekwusi ike oge ụfọdụ asị unknown gọọmenti maọbụ asị unknown this one unknown gọọmenti bụ ọnwa mmadụ ka ọ bụ unknown gọọmenti nwere obodo si wepụta unknown gọọmenti nwere ebe ọ na-anarụ na ọ bụrụ na ọ bụrụ na ọ na-anarụ ihe gọvanọ na-ekwu bụ na ọ bụrụ na onye a gbaa mbọ fụ na ekwụsịrị ya maka na ekwetara na abido kwụsịrị ndị a na-akpọ unknown gọọmenti maọbụ ndị na-enye nsogbu ịfụ na onye ọbụla ịfụ na mgbe na-etere aka onye ọbụla dị ọnwa ọdụ onye ọbụla na-echekwa webe ya maka na ihe a na-ekwu bụ na ọ bụ na emere na aka na-agba ebe a na-agbarụ ebe ndị uwe ojii nọ agbakọta mgbe ndị uwe ojii anọrọ gị na-eme nke nwere nke mere na Anambra be anyị ebe agbara bụ igbe ọkụ bezo gịnị ga-ajụ onwe gị na olutego maka na ọ bụ na eze a lụrụ ọrụ ya ka onye eze ọ bụrụ lụrụ ọrụ ya ka onye ka ọ bụrụ ofụrụ onwe ka onye na-echekwa obodo ịfụ na ọ gaghị elu ebe olulu mana ọ dị ka onye eze ọ sị ọ gbasara m ife niile bụ gọọmenti ihe na n'okwu niile gọvanọ kwuru ihe nchọpụtara bụ na ihe ọ na-arụtụ aka bụ na onye ọbụla nwere ọrụ ọ ga-arụ n'ebe nchekwa ịma dịka esi kwuo ọ eziokwu na onye ọchị obodo Imo nyere ndị na-echekwa obodo nkwado bụ ya ha ụgbọala atinyekwazi ụmụ ihe ngwongwo a ga-eji wee na-alụ ọrụ nchekwa na ya mgbe na-asị abịa were ya bịa na ebe ndị eze nọ eche m na mgbochi ọrịa gara aka ọgwụgwọ ya mma maka na ebiri n'oge chụba ewu ojii tupu ọ banye n'abalị o nwere ike ịfịala iwu weta ihe njekwu ya bụ ọ bụrụ na ndị eze bidoro n'oge na-akụzi ndị obodo dịka ọrụ ọdịnala ha si dị iwu jikọrọ obodo maka na ama m na gboo na enwere ike mmadụ tọgba ihe n'ụzọ ị ga-ejekwa ebe a bịa wele ya maka na ewe ka esi eme na gboo ahụ ewere onye nwele ya ewe ka esi eme nchọpụta achọpụtakwa na emechaa onye asị na ọ dịghị ọ na-afụ mmụọ n'anya ozugbo ozugbo ọ bụrụ na ndị ọdịnala na ndị eze ọdịnala jee bido n'oge mechibe bido n'oge kụzibere ndị obodo na ịbata n'obodo a ga-ezukwa n'ori ga-emekwa na nke ga-eme na nka na ime nke a nekwa ebe a ga-akpọcha gị na nke a bụrụkwa na nke a eme ya dịka e kwesịrị a na-akụziri ndị obodo iche na agaghị ebenata ọzọ dị ka ibe ya bụ na ekwuchara ihe a niile kedu nkwado e nyere ha n'iji maatụ nkwado dịka ịma ihe na-eme n'obodo ha ọkwa ebinyere ndị nche ụgbọala mgbe ejicha ihe nkwado niile tochaa ha mee ihe niile enyekwara ndị eze ọdịnala enyekwara ndị nwe ụlọ si adoziara ha ihe tinyere ha ọkụ adịghị ama ama na ochichi tinyegasị ụmụ ihe ga-egbochigasị ndị mmadụ ịbata ebe a gaa mee omekome o nwere ajụjụrụ mana tupu aza m ajụjụ ha o nwere obodo ngara nga obodo ọ bụ afa ihe a bụ na Anambra ka ngarụ a ga-afụ mmadụ mgbe mụ na wee bụ na ngacha n'obodo ahụ wee bụ na mgbe nna onwe nchefu n'obodo ịma tụrụ m n'anya ife tụrụ n'anya bụ na mgbe nsonye obodo ahụ na nchefuru n'onwe nchefuru onye obodo asị na-asị ma abụọ n'onwe na onwere nsogbu mmemme nwe nsogbu na onwe na ọnụ abalị ịtọ na mbịakwa na agafe na agafe ngwuru ifu na obodo ahụ nwere ka esi wee na-agbafa ya a na-anya ịma o nwere ife na-eme anyị ife dịkọ na-eme anyị bụ na oge ụfọdụ anyị si na omenala be anya bụlọ mana anyị na-anya ụfọdụ ndị na-abụzikwa eze wa bụrụ ndị na-eme omenala na ị ga-ajụ onwe gị bụ na o nwere ndị bụ na mpafa bụ eze ha nọ n'obodo na ha nwa nọrọ obodo Igbo maka na mpafa nwụrụ azụ na nna nwa nwe wero asị oke mgbe anya si obodo ebe ha bemegere bame ọmadụ nke bụ omenala ọ bụrụ na ndị obodo wetara ya dịka onye ụfọdụ ama adịkwa obodo ha mara omenala obodo ha ọmadị nọ ị ga-ajụ onwe gị bụ na ndị eze one ka ya abụ ma omenala ndị eze one ka ya abụ na iwolu
iwoloji Igbo nyefa tifa ha gụọ ya n'asụ Igbo ha zụta nwa Igbo ọfụma. Ụfọdụ mmadụ one na one n'ime ha ma ka ha si efechi ha na be ha. So ihe mara ka ha si agụ mmụọ be ha. Efu na ihe na-abụ na gọọmenti ga-ebugodo ụzọ nyegodi iwu ihe zọpụrụ onye ọbụla na be ya maka na onwe onye a na-emeze ka ọ nọ n'obodo. Arụbeghị na Sokoto na Abuja, arụbeghị na Emi of Kano na Badagry. Ha na-anọ befa ife na ife ga-eme ka jiri iwu ime obodo ha wepụta maka na onwe ya bụ ọchị ime n'obodo, onwe ya bụ ọpụta ezepụta asọ ya anya, onwe ya bụ onye ochie ime ọsị igwepe anyị nọkwa ebe a na amaghị na eji asọ ya anya maka na onye ma bụ ife ndị gọọmenti kọpụtapụta maka na a na-asọ ndị igwe anya wee na-eme ife na ndị igwe n'onwe ha gbadata n'onwe ha na wee chọpụta ike nyere fa wee na-edozi obodo. ụfọdụ n'ime ha mana ụfọdụ n'ime ha na-asụzi Igbo amaghị Igbo asụsụ be ha. Ụfọdụ n'ime ha ada azado afa be ha, ọfọzie nke ịbịa mazi omenala. Eche m na ihe a ka ndị ọchịchị kwesịrị ibidogodu ka alụ a wee benata na hapụrụ ebe a niile na-efere ihe a niile. Ọ dị nnọọ ka omenala anyị ji omenala anyị wụsa maka anyị na-anya mgbe omenala dị ifu na o nwere ife a bụ eme ịmana ya ka nwa omenala so esi ike. Enweghị onye akpụta na bịa n'ụlọ anyị o si Enugu ezike o wee na-asa anyị na omenala bụ na nwaanyị na-asa arụ di na-asa na nwaanyị nọbe di gaa nwee mmekọ na nwoke ọzọ nwee mmekọ na nwaanyị a ga-anwụ. Ọ sị na omenala ha dokado arụzụ omenala bụ ife na-eme na ụmụ nwaanyị befa ha dagba n'ilo maka na onye ọbụla mma ife ga-abụ mee ife ga-eme ya nke a bụrụ na agaghị akọta na nwe adebi ihe a bụ ife ka akpọ ntome maka ife na alụ ya na-emenụ nwere omenala na jibie ya ga-ajụ na oge mgbe ahụ alụ na ya yara afụkịta na ọbụ ya mba na-abịa ndị nke ndị nwụlọ ndị nwụrụ onwu na nwa n'ụlọ a ga-alụ maka onwe ebe abibili asị gị onye ebunu asị gị biko na ọkụ elekere ndị asatọ ọkụ elekere 9 biko abatara be m. Ife a bụ ụzọ asịbe n'oge ụfọdụ ha agagharị asị gị ka ha marụ gị na ka ha marụ ịmara nwere ndị bụ na ha ma ndị bibi fa ịmara nwere ndị bụ na ndị bụ na ndị nwụrụ mụna ha ma na a na-ekpere ma bi n'ụlọ uwe na onwe ka olu ofu ụbọchị ife na inelu ọbụrụ site n'ala ego ịna-alụ ego emegide inelu ndị bibe gị anya inelu ha maka na ọ bụ na agụ nwa nwụrụ ọ bụ na ikutere onwe ka onye nọbe ga-ekutere gị. Ọ dị mma ọ bụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ bụ ụlọ ọrụ kara aka Solid FM akara na ekpọm n'itoolu ka eji weta anyị na-ekwu maka nchekwa na-akpụ afọ n'ala na Imo, ọ na-akpụ afọ n'ala na Naịjirịa ka ekwu n'obodo dị iche iche mana nke Imo ka anyị na-ekwu maka mbọ ọchị obodo Imo na-agba ịfụ na achụrụ ndị alụ na nchekwa zuru ezu dịkwa na Imo na ntụziaka oyi gasịrị ndị nche na nkwado ọ na-akwado ha ndị nchekwa obodo. Onye ka anyị na-ekwu maka Izuchukwu Epụeke bụ ihe nụsịrị onu ya ugbu a. N'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka unu wee soro wee tie ya ọnụ n'oge na-adịghị anya. Izuchukwu wee na-akọwala anyị na-ekwu maka ihe ha enyegasịrị ndị ọdịnala na ihe ndị ọzọ na ọ bụ na na-eme omenala dịka ekwesịrị ime ya ndị eze na-achị ma ọ bụ soro omenala ntọ omenala ụmụ ihe a niile ga-ebenata maka na Igbo kwuru okwu wee sị na ọ na-ebu ụzọ na igbochi ọrịa ka ọgwụgwọ ya na anyị buru n'oge chụgba ewu ojii na ọ ga-aka mma na chijie ọ ga-afịa ala ịfụ ewu ojii. Ọ dị mma ọ bụ ka o wee dị maka anyị na-ekwu abụ m Chizzy Ani ọkwa maka ofu omenala maka ofu omenala Izuchukwu na ngwụcha izu ụka na ụbọchị afọ ka ndị ụgbọ ọka na-eme iri ajụ nke ha na ụgbọ ọka eji eme omenala ndị gboo wee ka esi eme ya
na ụbọchị ahụ ihe dị iche iche ga-emegasị. Ndị dị mkpa obodo ga-agba ma mgba n'ụbọchị nkwọ ajụ ha, mana ọ na-ebido mkpụrụ ụbọchị 18 mkpụrụ ụbọchị asatọ nke ọnwa. Ọ dị ka nwanne echi ka ọ na ha ebido. Nwanne echi bụ Afọ, mbụ na ajụ na ọgbọ ọka obido ụbọchị nkwọ ajụ, eke ajụ, orie ajụ, owurere na ụbọchị nkwọ a. Ọ dị m ka ụbọchị a ka a ga-agba mgbọ pụrụ iche. Ndị ọha nze na ọzọ ụgbọ ọka ga-ejupụta ebe a. Ọkwa na ha si onye ọbụla bịaba ụgbọ ọka bịa rie ajụ ụgbọ ọka. Ndị dịka ọzọ Obiechi na Agụ bụ onye isi. Ọzọ anyị fana ihe a m na-ekwu, ofu ọzọ n'ime ha na-aza afa bekee. Ọzọ John ọzọ John ajọ ihe John pụtara ugbu a, o wee ka ọ gaghị akọwa ya. Ama m ya anọgide akpọrọ ofu onye akwụrụ n'ụzọ nke ọkwụrụ n'ụzọ nke ọzọ, mana m na-eme ihe ọdịnala. Mana ọzọ John Edewodo Igboke, anyị kenere gị. Ọ gara amasị anyị na iwere afọ Igbo kara aka zaba afọ Igbo, maka na ọ bụ ihe ọdịnala ka a na-eme. Ọzọ kwuli Nweze oke dibịa, ọ sokwa na ndị sịrị ndị ikwu na ibe bịaba. Ọzọ oke afọ Wodo nakwa igwe Sunday wa obodo Isu nke mbụ na ụmụ Isu na obodo ụgbọ ọka dị na Nkanu East. Ọ bụ ha si bịaba. Ịfụna n'ihe anyị na-egwu, igwe bụkwa afọ Igbo, afọ bekee. Akpọ ya wụọ ka o wee ike agaghị aghọta, mana ọ ihe a niile ka anyị na-ekwu. Ọ nwayọọ nwayọọ ihe niile adazie. Ọ ka mma igwe ga-aza afa onye ọbụla ji ọkwa ọdịnala n'ala Igbo. Unu were afọ Igbo na-asụ Igbo, na-emesi ihe Igbo ike. Ọ bụrụ ekwuo anaghị onye na-eme omenala, onye isi omenala sị gị n'oge nke ha agafeela. Ịchọba n'ọrụ bekee, ije chọba ihe bekee mebe. Ị ga-eme omenala mechie ya ike. Zaba afa Igbo, zaba afa bụ unu, mara omenala bụ unu. Ọ dị mma. Ọ ka bụkwa nzukọ ka anyị na-eme. Anyị na-ekwu gbasara nchekwa. Izu ịma na ajụ ga-ajụ iwe were ka isi kwuo na atụmatụ a ọchị obodo Imo wepụtara na o nwere ike ibenata, na o nwekwara ike ibenata. Ịkọghasịghị ya na o nwere ike ibenata nchekwa, ka nchekwa zuo oke n'Imo, na o nwekwara ike na ọ gaghị ebenata. Ka ihe ikwuru maka ihe ijikwa ya. Ọ bụrụ ịkpọ ịnyịnya na-aga ebe ga na mmiri bụ ebe nsogbu nọọ. Ị nwere ike ịkpọ ya ebe a, mana ị ga-asa nya aṅụ mmiri n'ike. Ka eburu ụgbọala bunye ndị nchekwa. Ọ bụta ka anyị na-eburu ụgbọala bunye ndị nchekwa. Ndị nchekwa ebunyere ha ji alụ ọrụ aji ha lụọ. Ana m asị na onwe na-asị na ọ dị alụ ọrụ ya, mana ka ebunyere fa ya ha jikwa alụ ọrụ eji alụ. Gọọmenti bunyere ha gọọmenti bunye ha ụgbọala, ha na-enebakwụrụ ha anya. Maka ihe n'aka na-agụdị akụkọ a, ihe o chetara mbụ na ka gọọmenti go moto go ụgbọala bunye ndị nchekwa. Gọọmenti enye ha ego ha ga-eji wene dozie, wene gọọmenti welu na-enyefe ego ha ji agba ya mmanụ na ihe ndị ọzọ. Ka ife ọfọrọ gọọmenti iji gọọmenti gba na-enyefe ọchịchị na steeti gọọmenti na take over na olute n'ebe a nọ na steeti polisi anyị nọ. O nwere agwade mmadụ onwere asị na onwere na ịga n'ụwa niile, onwere obodo na-eme federation nwere ụdị sekuriti anyị nwere nwere sekuriti. Even US anyị na-ekwu, US nwere FBI na state of na nwere their own police. UK nwere their own, every metropolitan nwere their own police. Mana ịbatara na Naịjirịa ugbu a maọbụ n'ime obodo a na-enwegasị ndị nche ime obodo, ndị nche nka. Gịnị kedu ka ha si dị ile na ndị nche nke a na-akpọ kọmuniti enwere forest guard, enwere neighborhood watch. Ịmana iwu kwadoro fasị na ọ bụrụ ya bụ kọmuniti polisi. Iwu kwadoro ha bụ na ha nwụrụ onye ohi, ha ga-agba onye ohi. Ha nwụrụ onye ohi, ha ga-ekpe onye ohi ikpe.
iwu guzoro ha jide ya jepụje ya na iwu ndị ogbe ọ bụ ndị uwe ojii na awụ agwụgwọ ndị uwe ojii mana anyị mana ndị uwe ojii na kedụ na ka a alụ nwa ya bọọlụ ịfụ na oge ụfọdụ ya arụ asị na ọ na-adị nnọọ ka ọ na-adị nnọọ ka ewu onye ka anyị bido nkwute na ka gọvanọ Imo steeti na-abata ọ bụghị ihe ọ na-afụ mgbe ọ nọbere ọchị ka ọ na-afụ mgbe ahụ maka na onye ka ọ na-afụ ya mgbe ọ dị ka ife nne maka na enwere ka ata nwa na-abụ ndị isi nche obodo mana n'eziokwu ndị gọvanọ anyị abụ ndị isi abụ chief security officer of the state na ka gwa nwaanyị nke eziokwu ụsa ya bụ mba maka na ebe ha enwero ikike n'ebe kọmishọn polisi nọ ha nwere ikike ịfụ na ebunyecha ahụ gbana mmecha ha ya kedu ka ha ga-esi were ji nwa ya bụrụ rụọ ọrụ maka na ọbụla na nke nwa abụrụ inye ha ụgbọala maka ntụga na-ebinye ụgbọala kedu ka ha ga-eji wee rụọ ọrụ ịkpọ ọfa ịmụrụ oge ụfọdụ ịmụrụ na Naịjirịa n'ụzọ n'obodo aka abụọ ịkpọ onye pụrụ ịkpọ ndị uwe ojii ha bịa zọpụta gị ha sị gị na fuel adọ na moto fa na moto egoro moto gọọmenti na-ewunye mana ọ bịa ka ndị ọchịchị dị iche iche dịka ndị na-achị obodo dị iche iche na Naịjirịa agbachi mbọ ike ọ dị ka nke a ọchị obodo Imo mere ugbu a bụ ihe ụgbọala dozikwa anụ ha ụgbọala ka esi eme mana dịka isi kwuo ndị uwe ojii dịka isi kwuo otu o binyere ha ugbu a o nweghịzi ikike si ya nekwa ka ha jiri ụgbọala mee a ga-eje natakwa ikike na Abuja agwazi ha ka a ga-esi jiri ụgbọala alụ maka ekwu ya o nwere na agwamasị a Naịjirịa bụ obodo na-akpọ ọchị ka eji ozukọ ga na-akpọ ọchị bụ na federal gọọmenti nwere ndị uwe ojii ị na-asị ndị steeti ha na-ego moto na-egonye fa ihe ọ bụ ihe ọpụtara bụ na ndị steeti gọvanọ ọbụla sị mana ha enweghị ike ịgwa ha lụọ ọrụ mgbe ihe a eme enweghị ike ịgwa ya na gọọmenti sị mba maka na polisi bụ ndị ọchị etiti ịfụ na chukwa ga-akọ afọ n'ala maka na ịga n'ụlọ uwe ojii ọnọdụ moto 10 9 bụ nke ndị steeti gọọmenti gonyere fa mana ka egonyechadụ moto a na ka ibinye na kenye ha ki moto enweghị ike isi ha mgba bụrụ na ihe gaa n'ebe a maka na oge ahụ ndị polisi asịghị ndị uwe ojii asịghị n'ọgụgụ property federal gọọmenti ma federal gọọmenti gonye ha moto mba so ịfụ na ọ bụrụ ibinye ha moto nọ ka egonye ha moto ha eji aga kwuo ha eji aga alụ ya alụ maka na akọwa ihe mere n'obe agụ Ebonyi akọwa ihe mere na Anambra akọwa ihe mere n'obodo ndị ọzọ oge ụfọdụ anyị na-ajụ ndị uwe ojii akpọtara ebe a na ha na-echekwa anyị echekwa ka ọ gịnị bọrọ fa maka na oge ụfọdụ ihe mme ọ dị ka a na-akọ ya n'akọ so ihe pụtara bụ na gọvanọ Imo steeti aka Imo steeti bụ Uzodimma ọ gbanịrị daalụ ọ bụ Izuchukwu Ekwe ka unu na-anụ ọnụ ya mbọ ọchị obodo Imo na-agba na-eji fụ na nchekwa zuru ezu n'Imo o gonyere ndị nchekwa ụgbọala o biri ụzọ na ọnwa nke 3 n'afọ gara aga ka o bu ụzọ bido ya na-ego ya ha na-akwado ha oluzie ụnya obie ha ụgbọala ruru 100 dozicha ya tinyecha ngwongwo eji echekwa obodo si ha jisi ike chọọ ma ndị na-esi afịfịa ma ndị na-awụrụ ike ma ndị na-eme ihe omekome mana izu ewee ebe a na-arụtụ ha aka kedụkwanụ maka ndị ụlọ nkwari na ọṅụṅụ maka na ịrụtụ aka na asị na ọkwara ụlọ ọrụ akarachasị na n'Imo ya bụ nke unu na-akpọ họteelụ ekwutaghị okwu nke ahụ ka so n'okpuru ndị landlord Chizzy anyị ịma na ekwelu nọ nkwari n'oli na nkwari si ka anyị gara imetụrụ obodo ahụ aka maka na oge ụfọdụ eche m n'aka eleba anya na ebe a ịmara onye nwe họteelụ bụ na ọkwụrụ ahịa ka ọ na-azụ afịa ka ọ na-azụ mana o lukwana ka gọvanọ nọ na-agba ndị mmadụ ọ gwara ndị nwere ọdụ ebe a na-ekpe obodo ndị nwere maka na ndị omekome bụ n'ebe a ka a na-anọkarịba ụfọdụ wee keje ebe a jee mee ụfọdụ na ebe ahụ oge ụfọdụ na kọnstitut ka ndị ọbụla ọbụrụ mmadụ sị na ka ọ larụ ebe a eju ekiri ọ na-alụ mana oge ụfọdụ kwa ndị nchekwa nakwa ga-akpagharị na-ejekwa ebe a na-ajụgasị ese ndị batara na ndị mana ekwesịrị ka ndị na-alụ ebe ahụ na-anyụ anya ọfụma
ịma oge ụfọdụ ma ọ bụ zụọ ha azụ ka a ga-esiwa na-ama ndị maka ihe gbasara nchekwa ọdịkwa ka ha na-azụkwado so ịfụ na mụnwa n'ụzọ nke nwa bụla ihe na-ekwu bụ na ịmara nwa ha na-ekwu na machiko ntakọ ọbụla anyị sị na nchekwa bụ nke onye ọbụla nchekwa bụrụ nke gọvanọ nchekwa bụrụ nke ya ndị uwe ojii nwere ọrụ ha ga-alụ ịma nwoke jọjọ ịnọgara ịgakpọta onye Sokoto na-abịa nchekwa n'Imo ọmụrụ obodo ọfụma maka oge ụfọdụ a na-asị na kọmishọna polisi bịagoro na steeti ọ na-ewu 3 months kewe kụzi ka obodo otu ede ị na-agba na 3 months a na ndị omekome ga na-aga n'echi gị ọ dị mma ya bụ na ndị nchekwa ị na-ekwu ka ndị nchekwa nebara ụlọ nkwari na ọṅụṅụ ọnọ ndị mba na-egobi na-eje ahị a ga-enebe adọzọkwa bụ na biko ọ bụla ọ ga-ekwe omume si na akpọta ndị mana maka nchekwa bụrụ ihe onye strọchọrọ nke mgbe na-akarịsọ mana ọ ya bụ ebe ndị igwe nwere ọrụ ndị igwe enwechara ọdịnebo kọmuniti polisi ndị igwe na-abịa na were ọnọdụ ha wụrụ na a na-agwa ndị obodo ha na-eche anya ndị na-arụ dọrọ ha na-eche anya ịga ịfụ na ndị ahụ ụfọdụ ha na-aka alụrụ ka ndị uwe ojii maka ha bụ ndị mma ha nwa bụ ndị nọ n'ime obodo ha nwa bụ onye ofe ọbata asị na onye amabụ onye a anyị na-afị aweju ajụjụ mana na onye ugwu amụrụ onye biri obodo onye abịa n'obodo ọ dị mma anyị ga-ewebe okwu ndị mmadụ ugbu a 090 maka ndị chọrọ itinye ọrụ n'okwu anyị na-ekwu maka nchekwa maka ose akpụ afa n'ala na ihe mbọ ọchị obodo Imo na-agba ịfụ na nchekwa zuru ezu na Imo akara ekwentị ga-eji weta ọnụ bụ 09097711009 ma ọ bụ 09023111009 ịkpọ anyị gbarata ekwurekwu ka okwu anyị wee mee afọ gị na-ebe iche akpọ daalụ Ikechukwu daalụ onye akpatara ọchịchị adị m na okwu otu bata o kwesịrị ịmụrụ ihe ga-atọ obodo ya ụtọ oje gbawa ndị chibụlaghachi mgba ma ọ ga-etụọ gbawa ndị chibụlaghachi gbaba ebe ọ nọ gaa ya ọ bụghị ọ chọrọ ịgba ndị chibụlaghachi mgba ka ọ nata ihe ndị Imo ha ji ọ rapụrụ mgbe ọ banyere na ọchịchị nke abụọ o bido ike emeka ihe dọla banye na Rochas Okorocha n'otu uru mmasị ya karata agbata tụọ ihe so na ahụ ọfịa na ana ọ ga-eji okwu moto kọngress nwere gọvanọ ha ga-enweta ihe na-emekwe na ọta mkpatọ Nigeria ga na-eme ebe a ya pụta mgbe ebe ha nọ ga na-akpata udo n'egbe ndị mmadụ ga na-agbata n'egbe ha na-ekwu ndị igbo ndị ahụ mkpụkpọ eji adabata udo n'egbe bụ ọchọghị ịnụ tụọ ya ka nna agwa ndị ahụ ndị be ha onye iwe na-ewe ya wuchu oge dịka onye na-anọchite anya otu kọmuniti ya urugwanụ ọnụ oge ọ chịrị ya agbụgbọ gọvanọ ya kpọọ ndị chigburu achị gọvanọ ndị chigburu achị kpọọ ndị eze ndị obodo kpọọ ndị isi ndị ụka ka a kpaa udo na ihe ha bụrụ ihe a na-agbata obodo ọ chọrọ ịnụ ọ ga-abụja kwuo ka ọ na-agbagharị okirikiri nwa ọgbaba ihe ọ na-eme daalụ ọ dị mma biko ịchọ itinye ọnụ n'okwu ịdị ya ndụmọdụ gị cheta na okwu niile ikwuru na alụ niile ịtụrụ n'ọnụ ka ya akọ n'ọnụ okwu niile onye ọbụla kwuru na ka o si kwuo ya bụ echiche nke onye ahụ uche onye adịghị ya njọ maka na ihe anyị na-eme ebe a ka o wee dị mma ọ bụghị echiche nke anyị na Solid FM ka anyị webe okwu unu afọ gị na-ebe iche akpọ ekelekwa m o maazị onye uche gaa n'iru Uzodimma butere moto niile dị mma moto nnukwu moto ụdị adịnata ma ọ bụ na ọ mara ebe ọ na-eme onye chee na akpọ ọkọ na-achụ ndị oke Uzodimma kwụtazi na ya kpọrọ ndị amị ka wa bịa gbapute ndị Imo steeti Uzodimma butere ụzọ makwa ụzọ otu webata n'ọchịchị
iwe dị ọjọọ Uzodimma bụ nye bido nkịta chebe ọchịchị ndị na-ebute na enwere nchekwa n'obodo bụ ajọ ọchịchị ekelekwa m unu mmadụ olusi ọgbara m ọ dị mma ka ndụmọdụ ka anyị chọrọ ka ihe n'ọnụ ka ọ bụ nzukọ ka anyị na-eme onye akọ n'ọnụ afa gị na-ebe iche akpọ gwa ya afa gị na-ebe iche aka sụọla anyị Igbo yele ya o ngwa gaa n'iru onye na-ekwu maka okwu igwe ndị igwe ọtụtụ ndị igwe a na-eji na ndị ọtụrụmọ ha political leaders abụghị traditional leaders ụbọchị ha enweghị nke na village mgbakọ obodo anyị na ndị igwe niile obodo a na-enwe nke ma culture enwe nke ma amị crime make their village of their village gịwa na-ekwukwa ya jizikwa bekee asụla anyị ha echem na ịka eye atọzi echem na ịka akọ asụla anyị Igbo yele ijizikwazi ị na-akọ ọnụwa na-emekwa ihe a na-ekwu maka ya biko ọnụka bụ ọnụkọ ndị Igbo nzukọ ka anyị nọ na ya ịchọ isu Igbo sụọla Igbo yele ya agwakọnala anyị ọgwa ya akọ n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ okwu niile aro niile na okwu niile ndị niile kwuru n'ọnụ ka bụ echiche ndị kwuru ọ bụrụ echiche nke anyị na Solid FM ka ọ dị mma ka anyị na-achọ afa gị na-ebe iche akpọ ekene gị ndị ka ị merụ deyo nwanne ebago bụ ka gị ọ bụ Chidebere esi n'Enugu akpọ ngwa gaa n'iru Chidebere daalụ ndị Igbo be anyị sịkwa n'ọgba ike ọma amụghị ọnụ ọbịa gbaa ọhụhụ ọ bụ ka ọ dị gọvanọ Imo steeti o kwesịrị erikọ ọma amụghị ọnụ ya na ndị Nkechi mawọrọ erikọ ya ọnụ onwe ike gbaa ọhụhụ maka ka ihe si dịkịta obodo anyị nwekwa ebe ọ dị ike n'ogwu ọnwa iwu na aga achịchacha ya niile dị na moto jere ya maka na edi ogwu oge eme ihe ọ ga-aka maka gbakọta ọrụ ike ọma amụghị ọnụ ya bụ ọgba ọgwụ ihe ajọ nwete obodo ka ọ dị ka ọ na-adị na mbụ a ga-agbakọta ọnụ nkezi adịta ọgwụ ebu na oge adị mana ọ bụrụ nke gọọmenti ga-achị na ọ bụ ka ekwuru ebu ka ọ ga-adị udo ama ndịkwa maka ịma mbịakwa mmadụ akpọkwa mma n'ọbịa mkpụrụ daalụ na-ekenekwe deyo ọ dị mma ka anyị na-ewekwa okwu na wee na-aga afa gị na-ebe iche akpọ ọ dị mma 0909771 1009 iwekwara ike ịkpọ na 09023111009 iwekwara ike ịkpọ na 07050791009 ka anyị were onye nke afa gị na-ebe iche akpọ onye na-esi na-akpọ onye ma ya gaziere gị ebe ka onye macha akpọ na ebe ọhụrụ nke dị n'okporo ụzọ awara na-aga daalụ odogwu ama m na achọ abịadewo ama m na-azụgbaga afọ ebe a na ha agakwa nwa obere ọ ga-adị mma nwanne ihe a na-ekwu ibunye moto bụ okwu ihe a ga-akụkwara onye ga-ere moto aka mana ebe anyị ga-akacha nwee ezigbo ozi ụtọ ọ bụrụ na onye isi ala bụ gọvanọ Imo steeti ekwuchi ike gbadịa hụ na a na-agwa ndị ebunyere moto ihe ha jiri ha jidere ka ọchịchị obodo anyị ọfụma n'ihi na ọ bụrụ na ha haziri ọfụma onye oke nọ n'ụlọ na-agwa nke nọ n'ama n'okwu ebe asị ndị obodo na-eme ihe a ga-agwa ndị isi obodo ka ha mee mana echere ka ha na-anụ ihe ndị si n'Abuja tupu onye si n'Abuja amara ihe na-eme n'azụ ụlọ anyị ma ọ bụ n'azụ ụlọ nke ịwa ọ ga-ihe ga-emezite bifo mara ndị a bụkwa ihe a ga-emeba anya ndị ọchịchị steeti obodo ike ha ga-eji na-ebunye ndị bekee ga-akarịa nwanne bekee karịa ihe abụọ ọnọkọ ndị Igbo ịma na anyị na-emetụ ka a na-asụ Igbo ele ọ dịzị aka ọ dị mma
dịka o si ada ugbu a Ezichukwu na nchịkọta okwu gị nọ na ihe ndị mmadụ kwuru kedu ihe ị ga-ekwu na nkenke oge asị gị anyị kwarapụ na nkenke na m ga-etinye ịnekwu bụ na onye ọbụla nwere ọrụ nchekwa na ịfụna nchekwa dụ ma ọ bụ n'ime maka na ya ji ọdụ ka wee mụ maka na onye Igbo bụ onye nyere gbana mana nne ka obodo so ya onye ọbụla nwere ọrụ ọ ga-enwe ma nwata ma okenye ma ikorobịa ebe ọ bụla ị nọ mana okwu na-agaga ndị uwe ojii ndị a na-akwụ ụgwọ na a na-echekwa anyị ka ọ ga-ebu ebunye ụlọ moto o nwere onye kwuru ka ọ ga-ebu ebunye moto ofu ọnwa akọwara a na-akakọ ma ọ bụ a na-anya dị moto oge ụfọdụ na-efu ụgbọala ndị uwe ojii oge ụfọdụ ihe na-emewe gị ọ bụla na ebunye anọ ka ebunye ụgbọala biko ekọta na anya unu ekọta anya unu eji lụọ ọrụ ewo na ka ọ gara ebu oge ụfọdụ na-aga n'ilo ewu ka ndị uwe ojii su eburu moto ebunye wee na-ebunanụ mmadụ akpa rice ya bụ eji alụ ọrụ eziri ha si were lụọ ọrụ eziri fa daalụ olu ahụ m chọrọ ugbu a bụ olu Izuchukwu Ekwueke Izuchukwu Ekwueke bụ onye na-akọwa ụmụ ihe na-emegasị n'ụlọ ọrụ ya ebe a dịka o kwesịrị ka o si eme n'obodo ọ bụ onye nta akụkọ pụrụ iche otu a ka anyị ga-ejiji nwayọọ wee ya pecha ya taa n'aka iji eze cheta na okwu niile ekwuru ebe a na ihe niile akọrọ ebe a bụ echiche ndị kwuru ya ọ bụrụ echiche nke anyị na Solid FM ọ ka o wee dị mma ka anyị na-eme biko ndị niile kwuru okwu akwa echiche nke unu kwuru anyị ga-ebugharị ọnọdụ ugbu a maka na mbugharị ka ijelewa mkpe ijele nwaanyị abatago ka o wee buru ọnọdụ n'ụzọ nke ya anyị ata n'aka iji eze onye mara ihe dị mma ya mebe ya nchekwa obodo dịara anyị niile ka anyị chekwa anụ be anyị onye fụ ihe ọjọọ ya kwupụta ya gwa ndị kweresịrị ichekwa obodo maka na ekele ọrụ eke abụ m Chizzy anyị echi anyị eme anyị n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche mbugharị ọnọdụ ugbu anyị lee afịa ijele eweduru wee gabazie ka ọ dị na jeni kiriweze ihe niile nke anyị mere na Kpakpando TV Facebook Chizzy anyị na Kpakpando TV ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma ka ọ dị na ana m anụ